maara onye obi ya dị ọcha na onye aka ya dị ọcha, anyị arịọ gị n'isi IPOB niile ya napụtara anyị IPOB tikọta n'etiti ha, mee ka IPOB nwee ike mata na ihe anyị na-anụ bụ ọgụ nnwere onwe, mee ka ha jikọọ onwe ha ọnụ dịka ụkwụ azịza, ka ha hapụ ịdị na-agba iche iche, ka ha hapụ ịdị na-agbafe agbafọ. Anyị sị ka IPOB nwee ike nye ọka mamịrị ọnụ ka ọ gba ụfụfụ. Ya bụ esemokwu dị n'etiti ha sị m ya dajụọ n'aha Chukwu okike abịa. Anyị sị ya bụ mkpagbu na ekworo na anya ukwu na ụfụ obi dị n'etiti IPOB, anyị sị ya dajụọ n'aha Chukwu okike abịa. Ọ nọgide n'oge ọfụwa ndị mmụọ, ihe ọjọọ dị iche iche na-emezi, nwanne amarozi nwanne ya, ikwu amarozi ibe ya, onye ọbụla na-agbazi iche iche. Anyị si na nwoke ọbụla, nwaanyị ọbụla na-anụ ọgụ ka Biafra hapụ ịbịa na mmezu, anyị si ya were ana zere mmiri. Onye ọbụla si na Maazị Nnamdị ka na-ama mpụtakwa, onye ọbụla si na Maazị Nnamdị ka na-ama mpụta, asị m onye ahụ banye n'ụlọ mkpọrọ ya pụtakwana. Asị m na onye ọbụla si na udo ama ndị n'etiti IPOB, na udo ama ndị n'etiti Biafra, na udo ama ndị n'etiti Maazị Nnamdị Kanụ, anyị si udo adịkwana n'isi ya na ezinụlọ ya. Anyị si na Maazị Nnamdị Kanụ ga-apụta n'ike na ebube, na IPOB niile ga na-eje, ha ga na-ana, ọ bịara igbu ha gbuo onwe ya. Onye chere ha ọnwụ ga-anwụ, onye chere ha ndụ ga-adị. Ndị niile ji ezi obi ha na-anọ ọgụ ka Biafra bịa na mmezu, anyị sị na ọ ga-adịrị ha na mma. Ma nwoke ma nwaanyị, ndị ọbụla ebe ọbụla ha nọkọrọ wee jiri ezi obi ha na-anọ ọgụ ka Biafra bịa na mmezu, na-anọ ọgụ nnwere onwe Biafra, na-anọ ọgụ nnwere onwe Maazị Nnamdị Kanụ. Anyanwụ ụtụtụ Chukwu okike abịa ma ndị mbụ na ndị egede, ndị nze na ndị ọzọ, ndị nwa na ndị nwe mmiri, ndị nwe ikuku, ndị nwe anyanwụ, asị m unu chekwube ha na ọrụ ha ọgụ n'aha Chukwu okike abịa. Mana ndị na-anọ ọgụ ka Biafra ha fee bịa, anyị sa na tiweli isi ha n'aha Chukwu okike abịa. Chukwu okike abịa ma ana m ebute ndị isi IPOB niile n'iru gị wee na-asị gị, bịa nye ha akọ na uche, bịa nye ha amamihe, bịa tinye udo n'etiti ha, jikọọ ha ọnụ dịka ụkwụ azịza, ekwena ka ha jegide n'iru n'aba azụ, bịa mee ka ha mara na ọgụ anyị na-anọ bụ ọgụ nnwere onwe. Chukwu okike abịa ma nọnyere ha, nọnyere ụmụ ha, bunye ha elu, napụta ha, mee ka mgbe ikpeazụ ka ha dị ndụ celebrate Biafra n'aha Chukwu okike abịa. Mana ndị niile bụ ndị isi IPOB na-anọ ọgụ ka Biafra ghara ịbịa, wee ndị na-anara ego na-atinye n'akpa, ndị nọ na-ele nwanne ha, ndị nọ na-anara ndị iro ego na-atinye n'akpa ka Biafra ghara ịbịa. Asịkwa m Chukwu okike abịa ma anyanwụ ụtụtụ, ndị niile nwụrụ ọnwụ n'ihi Biafra, asị m unu tigbuo ndị dị otu a. Tigbuo ha n'Eke, tigbuo ha n'Orie, tigbuo ha n'Afọ, tigbuo ha na Nkwọ, n'aha Chukwu okike abịa ma. Mmụọ niile bụ mmụọ nọ n'ala Biafra, asị m unu ga-anọ ka o mee, unu ga-anọ ka ya bụ nsogbu na-adị, unu ga-anọ ka ya bụ ọgbaghara na-adị. Ọdụm egwu Ojukwu bụ onye nwụrụ anwụ ka Biafra nwee ike wee bịa. Mmụọ niile bụ mmụọ nwụrụ anwụ ka Biafra bịa. Mmụọ ọdụm egwu Ojukwu na mmụọ ndị mbụ na ndị egede na mmụọ ndị nze na ndị ọzọ na mmụọ niile, mmụọ iko nsọ na mmụọ ndị ọzọ niile, anyị si unu binyenu ya tinye udo n'etiti IPOB. Binyenu ga tinye udo n'etiti IPOB. Binyenu tinye udo n'etiti IPOB. Binyenu tinye mmekọrịta n'etiti IPOB. Binyenu napụta Maazị Nnamdị Kanụ. Binyenu napụta Biafra. Binyenu napụta ndị Igbo niile n'aha Chukwu okike abịa ama. Chukwu okike abịa ama na ndị eze niile nọ n'ala Igbo gọzie ha, nye ha akọ na uche, nye ha nnwere onwe, nye ha mbunye elu, mee ka ha mara na ọgụ a IPOB na-anọ bụ ọgụ nnwere onwe ụmụ ha na ụmụ ụmụ ha. Biko ya bụ oche eze ha na-achị, mee ka ha chigide wee luo mgbe ebighị ebi. Mee ka ha na-achị n'eziokwu, ka ha na-achị n'ezi omume, ka ha na-achị n'udo na ọṅụ. Mana biko ndị eze ọbụla tinyela aka ha n'ajọ ihe, tinyela aka ha na mkpagbu,
ndị eze ọbụla tinyere aka ha na mkpagbu IPOB ma tinye aka ha na mmegide IPOB anyị si anatiwele ha anyị si na ha nọrọ n'oche eze a na oche eze a ga na-ada ha ọkụ n'aha Chukwu okike abịama mana ndị eze niile ji ezi obi na-anụ ọgụ ichekwuba ụmụ ha na-anụ ọgụ n'eziokwu n'ezi omume anyị sị na ya bụ oche eze ga-erubere ha isi oche eze ga-erubere ha isi na ha ga-adị ndụ ruo mgbe ebighị ebi ọbịara igbu ha ga-egbu onwe ya n'aha Chukwu okike abịama anyanwụ ụtụtụ eze nwanyị osimiri Chukwu okike abịama chikere ihe niile mana o nwere ihe kere ya anyị ekene gị eke anyị ekene gị orie anyị ekene gị afọ anyị ekene gị nkwọ anyị ekene gị igwe anyị ekene gị osimiri anyị ekene gị aja ana anyị ekene gị anyanwụ anyị ekene gị ikuku anyị ekene gị ọkụ anyị ekene gị ihe niile bụ ihe Chineke kere eke anyị ekene unu bụ mmụọ niile na-ejere anyị ozi na mmụọ anyị na-ejere ozi anyị na-akpọku gị ụbọchị nke taata bụ eke wee sị gị bịa dozie ala Igbo bịa dozie ala Biafra bịa dozie Maazị Nnamdị Kanụ bịa napụta Maazị Nnamdị Kanụ tinye ugo bịa bụrụ onye isi ọkaikpe wee nye Maazị Nnamdị Kanụ bụrụ onye isi ọkaikpe nye ndị niile ji ezi obi ha na-anụ ọgụ ka Biafra bịa na mmezu ụmụnne anyị nọ n'ime ụlọ mkpọrọ na-ata afụfụ bịa napụtara anyị ụmụ Igbo nọ n'ụlọ mkpọrọ bịa napụtara anyị ụmụ Biafra nọ n'ụlọ mkpọrọ napụta ha tinye ha ugo n'aha Chukwu okike abịama jee n'ụlọ ọgwụ napụta ụmụ Igbo niile nọ n'ụlọ ọgwụ ndị na-enweghị onye inye aka bụrụ onye inye aka ha ndị na-enwere ọnụ na-ekwuru ha bụrụ ọnụ na-ekwuru ha Chukwu okike abịama anyị na-akpọku gị ma bụrụ ọgwụgwọ ọsọ nye ha n'aha Chukwu okike abịama arụkwụsị niile dị n'ala Igbo anyị akpọku unu oku ka unu binye amadioha dị n'ala Igbo anyị akpọku unu oku ka unu binye mmụọ niile bụ mmụọ nọ n'alụ Chukwu anyị akpọku oge oku si gị binye mmụọ niile na-afụ n'ife afụ na nzuzo anyị akpọku oge oku si gị binye mmụọ eziokwu mmụọ ji udo na-aga mmụọ ji ndụ na-aga mmụọ niile kere ihe niile mana o nwere ihe kere ya anyị akpọku oge unu oku si unu binye mmụọ niile ji ọfọ o ji ọfọ ga-ana ọfọ ikenga ọfọ udo ọfọ ọgaranya ọfọ o ji eji ọgụ ọfọ na-eji ọgụ tụrụ ugo na ọkụ gụnyere nwata n'aka anaghị ele ya mmụọ niile ji ọfọ eje anyị akpọku unu oku si unu binye n'isi Maazị Nnamdị Kanụ binye n'isi ụmụ Igbo niile binye n'isi ụmụ IPOB binye n'isi ụmụ ọdịnala niile binye n'isi ndị niile na-achọ nnwere onwe ụmụ Igbo ndị niile na-achọ nnwere onwe ụmụ Biafra ndị niile na-achọ nnwere onwe ụmụ ọdịnala ndị niile na-achọ nnwere onwe ndị eze ndị niile na-achọ nnwere onwe ndị ụka onye ọbụla na nke onye chiri ya zere na ihe anyị chọrọ bụ udo ka udo chia na obodo anyị chigidere mgbe ebighị ebi ya mere anyị ji na-arịọ akpọku unu ka unu binye bịa tinye udo n'ala Biafra n'aha Chukwu okike abịama anyị kpọ unu na-eke unu ga-aza anyị kpọ unu n'oli unu ga-aza anyị kpọ unu na afọ unu ga-aza anyị kpọ unu na nkwọ unu ga-aza anyị Nnamdị Kanụ tata bụ ụbọchị eke ga-eketere gị ndụ ketere gị oke ọma ị ga-apụta n'udo ya bụ 16th of February ị ga-atụrụ ugo ọnụ kwuru njọ ga-ekwu mma ị ga-enwe mmeri ga-abụ nke gị onye si na ịma pụta onye a ga-enwe ana zere mmiri ihere ga-eme ndị ilo ihere ga-eme ndị ilo ihere ga-eme ndị ilo ihere ga-eme ndị ụfọ obi n'aha Chukwu okike abịama asị m na mbọsị ị ga-abata ebe n'ebe ga-egbu njinji ga-eji ikuku ga-ama ana ama jijiji ga-adị mmiri ga-abụ nke gị mmụọ niile nọ n'ala Biafra ga-ebinye tụrụ ugo mmụọ niile nwụrụ anwụ n'ihi Biafra ga-ebinye tụrụ ugo mmụọ niile bụ arụkwụsị niile nọ n'ala Biafra ga-ebinye tụrụ ugo asị m na amadioha niile ga-ebinye tụrụ ugo na alọ niile bi n'agụ ga-ebinye tụrụ ugo na mmụọ agwụ niile ga-ebinye tụrụ ugo mmụọ eze nwaanyị niile ga-ebinye tụrụ ugo asị m gị bịa nọnyere ụmụnne anyị niile ndị niile bụ ndị ji ezi obi ha na-aga ọfọ ndị ji maka nwoke si na ya ji ọfọ nwaanyị si na ya ji ọfọ mana ọfọ maara onye ji ya Chukwu okike abịama aja ana asị gị binye egbe igwe asị gị binye anyanwụ ụtụtụ asị gị binye osimiri asị gị binye ikuku asị gị binye ọkụ na mmiri asị gị binye asị m unu binye jeele ndị niile na-eji ọfọ ndị niile na-aga ọfọ
ji ozu obi ha na-aga ọfọ jeere ha ọgụ n'eke jeere ha ọgụ n'ori jeere ha ọgụ n'afọ jeere ha ọgụ na nkwọ n'ihi na oji ọfọ ga-ana oji ọfọ ga-ana onye ọbụla chere ha ọnwụ ga-anwụ onye chere ha ndụ ga-adị onye ha ji ọfọ gọzie ga-evu ngọzi onye ha ji ọfọ bụ ọnụ ga-evu ọbụbụ ọnụ bido tata gaa n'iru n'aha Chukwu okike abịa ama